Amaga. Hey. No. Getting care iju titi. Mpa, imozi na maka na ga akwụkwọ. Mo na lu n'ọlụ. Na nsi ka ịbịa n'abalị ọkịta ka anyị nwere efe ịbịa. Una gara pụrụ ya ụtụtụ no. Eti ejigo. Achọkwa nkụ na aga iju titi. Mana enwe m obi aṅụrị na unu bịa. Bịa ka unu baka unu mara ife unu ya akwadobelu m nke unu bịa n'oge. Mpa n'abalị a. Mba o, oge adị ọzọ dị eli nri, ọ ga-agago. Anyị aṅụzi obele ife gasị, ọ bụrụ tii anyị aṅụ. Nke ọ bụrụ ikwu nnọọ. Chioma be m, nne bịa ka anyị na-aba ka anyị na-aba ndụ. Ọ gbasara ukwute egwu. Anọ m ya. Ọrụ mgbe egwu nke anyị. Awa lata. Hey, okay. Aha. Ayo. Baby, chill. I'm not in the mood. Mba, baby. Santi echukwana na mood ah. Biko. Mini hai na ko. Mini me no na dupu mbi for my mother aguzem. Oda aguzem. I'm not in the mood. Jeneka, you kwa serious again. What can women know? Nek. O pan se tonda pai kita. Sana boki. Tonda kwa. Nek. Ya ko pesta mi ne mi ha. I bai che okay. Bai gire. Ira ko no. Wona ni. Ne kene okay. Ne okay. Ko die bi ha. Baby, I know. But when I last month, me boy last week. Guessing. I tell me okay last month and last week. Ina go okay last week. Nek. So badro. Ina hatu kwa milo. Mba kwa no mo se nwa ni do se ni lo. Gba no mo nwa yi le ja. Aburi he. We le ka ku ni. Aburi he. Asem no. Onye nko. Akwa me. Ibu te onka, obuli ji onye nye excuse. Akwa ya. So badro. Telephone. I'm here one call. Oh, ha ku da de njo ma di mo phone. Ke o die bi anu. From Nobuda, a lot of things is happening. Now, in Kemu Janya, we from when Pempe when I was small, we played the road. So, I'm Umuru to Omadu, Wisdom Nobuda. Umuru to Omadu, Wisdom Mad. You can not wear Nam, Nankamu. The man was Bamus. My father won and a years. Yeah. Ina achi kolum na nna gi bukwa nya bugida mosuru kwa kita anu a na-ekwusi ike ịchọkwa jụọ ndị mmadụ ke ya ma ki na akọ no even self ke sa mamus ya akọ na no ngi ma buka na go amosu I were ego ma ihe ọ na nye amosu ikorogo okwu mana eziokwu amosu anaghị ihe esi na ịma nye gbonne nya ọ takwuo ikoloku mmadụ na ọtakwa ma mkpụrụ mana eziokwu dị n'ivi na-ekwu akọlụ gị akụkọ ị na-ege m ntị ọkwa ịma nwata nwaanyị adị ọcha na-adịba achọta m too ogologo nke abino ụlọ nke anyarị nwoke m ọ bụla anyarị enyi nwaanyị akarị ka ebe atụ na mụta
ịma na nọba madụrụ na-aga aga ehe tupu m tego m try wa nọmba eri 3 days ọdọ ekwe nne ka anọgide n'izuụka ga-aga nwata nwaanyị wee bụrụ onwe ya wee bịa nche na ife ọ bịara bụ ka anyị kpalịa amụ ụmụ ibe digide maka ya a na-ekwu ka a na-ekwu nwata nwaanyị na ọ na-enu bed bụba fon ebe a na-adịba apị na fon chatting WhatsApp wepịba WhatsApp maka apị akwa ha ihe a uche ha pụọ n'ihe a na-eme mkpa nwata nwaanyị aka ọkụchapụ m aka mkpi asaa dị ọkụchapụ m aka isi na-ekwanụ m anya na nwata nwaanyị ọnwa ife ọjọọ mme ya ka ndị nne na-alalụba ụla mba ịma ọmụ ụdụla na-alalụ ma ọ dịba na-eme ka Chineke si wee maa amara eweta ọkụ ya wetazi ya bụ ọkụ ịma na fon m adịrọ na-aga aga eri 2 days ago onye ka nnegidezi n'anya wee were no chaja jekwuye n'ọkụ kwuye na fon nyụ anyụ ka o butuo ya bụ nwata nwaanyị na-agba ibe ebe na-adịba agba apị na fon ya ka dị almost 50%. Ka mụ na-adapụ nke m ka ọ chaja ọ je kwụpụ nke m welu nke ya wee n'ọkụ so gefe akpọ nke a amosu ka ya ọ dịka asị na aka wee zuru ya o ịma ife ọzọ ome ọpịwa ya mbụ fon gbachaa nkịtị si Chineke nsogbu adịrọ ka nkiri bịa n'ịma na na-agba World Cup ka nkiri ya bụ World Cup a na-agba gbeza telivishọn ti ebe a na-agba futbọọlụ ilige futbọọlụ ya bụ futbọọlụ ka a na-ekiri ma ife nwata nwaanyị mezi o were remote ibe eji echenji no station wee tinye ka afa ebe a na-adịba agba Z-World ịma Z-World onye achọrọ ka mmadụ ibe enwe aṅụrị amosu keep azụ a guy ọ kata n'otu mmadụ anọrụ ọ gịnị Charlie Udoka ka ihe kpatara na kemgbe unu kpọtara m ebe a na-akụkọ amosu ka unu na-akọ amosu nwee grade by grade nke nnukwu nke obele onwe dị nnọọ onye ji ụmụ ka m ga-aṅụkwa mmanya ka onwe ihe m ga-eri unu ncha na-amụ na-enye m na-amụ mba ya marakwa ndị ma na-eso uchu everywhere ihe a na-ekwu even ma nwoke ma nwaanyị amosu everywhere ihe otu a ngụ nwa nọkwu sef afụkụ m na ọ bago na mkpali a na-akpakọkwanụ na amosu atakwanụ m unu ị na-ata ya iwu amosu Sam, ring kwa
ịtụrụ mmadụ egwu gịnị mere ife emego gịnị mere ife emelụ gịnị mere eskọrọ info taa oge eskana onye ifo taa ei ka skana na ifugo onye ọzọ ka nneka mma bronka nekwu n'ọgịnịzi sista afọ Chioma taa ifu Chioma nke m Ikudozie m ebe a ọkwa na nwanne nwoke gị ka anyị kpọtara ya Nkechi gị na nwanne gị nwoke oge ọbụla ma ọ sịrị ọ ga-esi ya ka otu ihe kedu chọka ebido biko ịmakwa na onwe ha onye ọzọ nwee na-ahụhọ ọ bụ na ime ha ihe ka onye ga-emezila m ya ka anyị mee n'ihe ofu mme onu just na-eme ya ka ihe ọ na-agwa bụ eziokwu bụta etu nsi gwa gị ọkụ ịma na asị na akwụna na ebe akwa nwa na nka achọghị m oge ahụ ulu ekịta ị na-asị ọ bụkọ na mmata ihe asa m na-agwa m oge ahụ ka anyị mee na-ekịta mfụ maka mgbe ahụ ka o ji awụ n'ọnụ nso elu aka o Sam ọ bụkwa na m achọrọ ime ya a sị na onye mee ihe ọ dị ime biology sị na nwaanyị fụ ha na nsị ya nwoke metụ ya aka ọ dị ime achọghị m ịdị ime oge m ga-adị ime kịta gọnarị m mma agọnarịrị oge biology na-ekwu maka ihe biology gwaziri gị ka nke mụnwa na-agwa nke mụ na gị nọ ebe anụnwa onwe onye na-adị ime ihe ahụ ihe m na-emebu mba Sam oteghị imebe mba ihe nkwuru etu nwanne m nwoke si akụziri m azụ ihe ọ na-akọwalụ m onye ka m na-akọwalụ gị kịta o oge ọbụla gị na nwanne gị nwoke asịrị ọ ga-esi ya ka m ga-esi ma nke m ga-ekwenye na ya kịta ngwa biko okwu ofu ọka ime haf sọsọ haf ifu na ihe mee na anyị mechaa nke a anyị enyetụ ihe dịka ofu izu ụka ifu na onwe ihe mee na mgbe ahụ ịbịazịa anyị akọrọ ọrụ na-aga afọkwa gị n'anya mana ụjọ jikwe ma chọkwa m ịdị ime mba gbabada nchedo ma ụjọ atụzi na ndị be anyị ga-achọpụkwa m na ndị ime ka isi n'ọnya ka ị na-akọ n'isi ụtụtụ a isi n'ọnya ka ị na-akọdo na mbido ọnwa bịa ebe ahụ kochiri m ụzọ kọrọ ka Mike eji agha na-agbagharị ka moto Costa Mkpọ Junction gbafere ụzọ ka esi n'ọnya na-emedego ihe na-akọ eri bụ na adị m ime ọkụ ihe a na-asị gị na m chọrọ ka o mee Sam adị m ime na ịdị ime ohihe ọma na o nwee ụmụ nwaanyị nọ na-agagharị na-eje mana mmiri ma be dibịa ma ụka ka ha dị ime so ịdị ime ohihe ọma ka ọwụ mana ka iji buru ya bụ bịakwute m onwe mgbe akụrụ ekwu n'obodo a sịghị onye dị ime ya bịa ebe Sam na Sam nwere ebe ọ na-adọba ndị dị ime so ka ihe gbasara m na enwe ebe ndị dị ime na-anọ ijewe n'ebe ahụ na mana ka njuda ga etu isi mmadụ dị ime ka onye gafeta n'ọnụ ụzọ dị ime kemgbe ọnwụ na-abụ m afụbe nsọ m nga ụlọ ọgwụ dọkịta si m na ndị ime ọnwa na-abụọ ihe mere ya na ịmụ onye si na ịdị ime ị gakwuru mmanụ ya tụrụ anyị ime Sam enwere onye ọzọ mma n'obodo akwa sọsọ gị nwa ka mma n'obodo anụnwa ka m na-agwa gị na ndị ime na ị ga-agọnarị m ọkwa ya nwa ka ị na-eme kịta Chioma asị gị na ịdịghị ime atụbaghọ gị ime ịmụ onye si na ịdị ime ị gakwuru ya mụ etu isi dị ime na ịma gị na ya ebilinu ama na iji emere ihe ahụ na ka ị ndechagwo m anya fụ na ntopụrụ dị mkpa kwụrụ akwụrụ nwa nwoke iwe ebe ịbịa kwudo onwe m aka anwụkwana ya nwawo na-ekwe nke nwanne nwoke tụwa Njideka Nkechi na Ifeọma ime ụmụ nwaanyị ịtọ n'ofu ugboro eburu ha ncha bunatalụ nne m ọ na-aya ha iwe bukọrọ nwa iwe bịa ebe ibie mee onye nke nọ ịtra ya mgburu a mgbuo ego anwụkwana ya nwawo ime onye tụwa gị ime ị gakwukwara ya ada akwụchitukwana m ụzọ ọzọ so nekwa m anya o nkata m na gị kpara ebe ya bekwa ebe
nye nwekwana ka isi gagide ma ka mma esi gagide n'obodo wee nụ na Chioma sị wee kpọta Sam afa wee kpọta afọ ime afa nya bekwa ebe ịnwekwa ya nwa ngosi gị ihe eji akpọlụ nsam Samuel nwanne m ije kpọkwa ọkụ siara ifuru ya na nkwa ịkpa n'ọkọchị ihe anya akpụ ya sọrọ ọkwa ya ka m ji wee bịaba ịkpa ya alụ ka ịgwa m ka m si ya eje eje butuwekwa nsị gị butuwekwe mbutu ochele meze gịnị ma jụkwa ọ bụkwa ihe na-eso n'ike ị ga-ebu ụzọ mee nchọpụta. You need to investigate. Yes. Ime nchọpụta iwe malụ ma Chioma gị nwa obi n'obodo anya ịmalụ ma aka ojide gị ya wee malụnụ ma afọ ime mgbe nwa amụli amụ ka ewepụli ya wepụ ọbụna amụrụ amụ nke mbụ ịmamụ nwoke ka ọ nwaanyị Igbo ịmamụ ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ ịtọ ịmama Chioma nwa ọ chọzikwali n'ime ndụ ya ịnọ iwe were anya gbalee enu ya nụ maka ịma na ọ ga-aka gị aka ọma mbụzi na Chioma mgbe nwa ụba m ntịkịta maka na ụdị ọsọ ọgba taa ụdị ọsọ ọgbalụ oge ọfọ m dịka ịfụlụ ndị mmụọ sọsọsọ ka ọ gba ọ meliri ebele makwa ihe ime nwa ọ bụrụ m ka imeli ya eme m ụdị ha ma nchọ iji anya m for that person in my life again because of child abuse. One. Sọsọ ka ọ gba na mụ ga-achọ ebe ụgbọala dị na-aga aga sekpụrụ gị aka mmanụ anya na-eti mkpu n'igwe m ya were onwe m kụkwasagoro gị n'isi inene nka Sister ọgbakọ ya ka m bịa n'ebe ahụ biko anyị kpaalụ ọ dị nke bụ eziokwu ị ga-ebutu gwa ọ bụkwa nke cha ifere na ọ dịghị mkpa ịzakọgonu ị ga-ekponu ikpochara ị na-agba njem by this time of the night. Onye? Mami, que dia? Samuel, kedu ka isi chọta ebe a wee bụrụzie nke chọta n'ime abalị a? Ya. Nwata nwaanyị a kpọrọ gị mama nwa m nwaanyị bụ ya Samuel, si ebe a pụọ. Asị m gị si ebe a pụọ.
Kama, seba pro. Maf kana ge bozo. Maf kana ge bozo. Ka ebe a jiri nke asịkwa nke a pụtakwana gịnị? Ihe nke a pụta bụ na aghọtaghị m agwa gị nke ikpeazụ. M hapụ gị, ihe ga-emebi na nwunye. Gwa m ka ebe ị na-aga. Onweghị nwe ịza anyị kịta kama mbata ị ga-akọwalụ m ebe omume a si wee pụta. Daniel na-agwa gị pụọ m ka m gaa. Ewo, kedu ihe m mere? Kedu ihe na-eme m? Emetekwa m ihe ahụ. Gịnị na-eme m? Ikabara ọfụma. Ngọbịa nke ije ife ọkụ. Esisigokwa m nri, bịa nke gaa lie nri. Ọka agụwarụ. Bebe, biko gbagharụnụ m. Ife a mme mgbe ahụ amaghịkwa m ọma. Biko rapụ m aka. Achọrọ m ịnọ n'onwe m. Ya mere biko, mapụ dị na ọnọdụ ya biko. Tinye ya ebe ọwụrụ. Nekwe. Zoom! Yay! Nekwe! Hey! Hey! Sir,
Kedu ife m mere gị? Ka ihe mere gị ji emere m etu a? Ka ọ dị chukwuzi? Nneka biko, ike okwu adọrọ m kịta na anyị na-ekwu. Ọ na-adị m ka ị chọrọ ka obi lụọ m anyị n'ụlọ. Sam. Sam, kedu ife m mere gị? Ị ga-emepe nwa ọnụ gwa m ofufe m mere gị mere ị na-eme m etu a? Ịma ife imel wee na-ajụkwa m. Amara m ife m mere. Enwere ife mma m mere gị. Chelo, acting anyị na-eme ọka ọ dịka na nwere ihe imelụ ka ị chere m bụ onye nzuzu. Ya bụkwana maka ring a ka ị na-emere etu a. Nye anyị maalụ. Ị maalụ o nwere ihe ọ dị ka ya. Ọkwa ya? Nsogbu adọrọ. Baby, amaghị m na anyị ga-emekọta ihe a niile anyị na-eme. Ọ banye gị nwee inye m ring. Ọ bụrụ na m ma ọ na ịgwa bụ m agwa. Anyị ruo n'ebe ahụ, inye m ring, nanụ gị ring, dozie. Mgbe ị chọkwara ring, nyekwa gị ring. Mana ịgwa ahụ mụ. Nneka, kịta ka m ma n'isi adọrọ gị mma. Ị nwụrụ azụ? Mana ka njụgo dị gị. Ị tara akwụ ka etu aka eze gị si acha? Mụ nwa bụ Sam na-ewu ewu. Ka ị nechara anya wụọ n'ala tee m ule. Nsogbu adịkwa. Nsogbu adịkwa. Baby, ọkwa ring na-ebutere m na gị esemokwu a. Ị kwesịrị ịma ka nsị fụ gị n'anya. Ọkwa ịma na nlọvụ gị. Ime enye nwụrụ m ihe nsị gị na mara m ewe. Afụkwa gị n'anya. Ọkwa ring ga na-ebutere m na gị esemokwu. Baby, ịchọ ọnụ ring, ọ bụ ring ka ịchọ nje n'afịa. Ring juru n'ime afịa, nje afịa, mkpote ring mkpoghe gị. Mkpote ring mkpoghe elu gị. Nwoke amakwa ụdị ịhụnanya nwere ebe ọ nọ. Ọmakwa na ịhụnanya nwere ebe ọ nọ na-akwa m akwa. Ọmakwa ọ na-ekwu okwu lọvụ, ọ na-ekwu okwu ring. Dị ọkwa m. Nne, ka o si ya dị mma. Ọ gịnị? Akwa Nneka ka nna ya zi. Ihe na-edili Nneka, ihe na-edili ekịta. Sam, efughị ihe ngwa. Efughị ihe ngwa gị maka nwa ọgba nje Nneka ma mara ebe isi jepụta nwa nke ahụ. Ajụgo gị mbụ. Mmadụ na-abụ nwee temper problem. Fana nọ n'ofu ụlọ. Rapụ Nneka, move on with your life. O kwero gị. Ofu ụbọchị gburu Nneka egbu ogo. Ana m agwa gị ya. Ọmalụ otu a. Adanna, mana ịma na mfụ ya n'anya. Afọ Nneka n'anya. Ịfụ Nneka n'anya. Mana ịchọ Chiọma. O doo mmanya na onwere ihe ịchọ. Isi gị gasala agasa. Ị chọrọ ibu ozu enyi n'isi, iwere ụkwụ na-apị abụzụ. O wee dị gị ka ọ dị possible. My friend, rethink. Ọ bụkwa na mara ihe nchọ. No, na gịnị mee? O siri nchọ kịta abụ. Etu m na ada m nwaanyị si ga-adị na mma. Sister, efu ya kịta. Hai, ya na mma na-eme. Oyile nna. O nwere ụdị anya na-eme ụbọchị a. Hai, obibi ajụsịa m oyi. Ọ na-adị m ka ndụ mama nkụzi ọnụ ọ bụla ma ebidoro kịta wee mebie ka nna. Ịmago tinye ego n'isi nwa m. Then settle with the mother. Gị na Chiọma akpa anyị akpa, settle on. Isi na gịnị akpa ka ị bịa na afụ nwa, ị na-eme nwa ka nna. Ọ n'ịlụba Chiọma anụ.
It's a very simple thing. You can akakọ Nneka. Ịnọkịta ebe a na-ekwu ka Nneka si eme. Ogbuo gị kpaa gị. Ị ka na-achụ ya. N'egi ka ị na-agbada n'ike. Ị ka na-ekwu I will, I shall. Procrastination. Ofu ụbọchị. Isi na ntị onye ọzọ nọ na ada gị nwaanyị na-agbanwe. Ngwa sogaliba Nneka. Sogaliba Nneka ka Nneka wolu gị na-agwọ ji na beans. Sister, because all goes. Go bring him job. Because I go them. Go tell them. What you want? Before go nili mmadụ. Ị chọrọ ịnụ nwaanyị settle all down. Ị chọrọ adult dose. Chizoba. Nwaanyị bụ na obere nwa m. Onye tigbu m n'ụmụ oke taa. Ụkwa ya ka nkwashie ya ike. Hey, isi nwaanyị nke ama ya o. Amaka, ọ mmadụ na-akụ aka. Good afternoon. Amaka. Kedu? Ọkwa? Adị m mma. Nke ma afa m na nwa akom onye Igbo. Ka onye Igbo. Abụ m Amaka, bani muno. Jessica, ka ị bere bi ime? Hey, Chioma. Olugo nke ija kenye m afa. Inwezi nnọọ ugwe marozi ndị tọọ gị ka ogene. Kedu ihe ọzọ? Bịa, na-eme anya. Ịmala ihe dịrị gị mma. Ọ karụ gị mma na ịkwanyere onwe gị obere ugwu. Bụrụ onwe gị si ebe a pụọ. N'otu gịnị na-ada? Chiro, gị nọ ka isi nọ si ebe isi tigwolu tili tibata ebe anụwa bịa chọbụ onye ga-enye gị ugwu. Adị m aghọta ma chere o. Bịa Jessica, gị si malụ ụzọ be m iwe solu nnọọ isi solu isi ife ọzọ ebe ọzọ ị ga-eje ọbụla ịbata ebe anụwa. Ọ kalị gị mma na ibulu onwe gị bupụ ezi. Chioma, matu kana abịarọkwana m ka anyị nụọ ọgụ. Keko gị si na-ada tigbu ụzọ gbue. Mmadụ anwụọkwana. Ihe ọbụla mebiri emebi a na-edozi. Okwu udo ka nji maka ya. Achọrọ gị bịa ka mụ na gị nọdụ ya na akpa nkata ka nwaanyị na nwaanyị ibe ya. Kezi ka o si adala otu a. Gee m ntị. O nwere ihe ga-emekọta n'ụwa ka mụ nwa bụ Chioma gee gị ntị. Ị na-anụ ya? Ị na-waste your time. Afọkwana m na o nwere ogwu inwezi dị ọlụ ndị be anyị. Mụ na ezinụlọ m anyị ncha niile na-adịzi gị nnọọ ka ndị ala. Fụ mkpụrụ ugwu adị ọzịla anyị. What's your respect? Jessica, ma gị nwa ma ezinụlọ gị ma nwanne gị nwoke ekwesịrị ụdị ka enye unu respect n'ụwa. Unu ekwesịrị ụdị respect. Ma ekwuzi ọzọ ọ ka alụ gị mma na ibulu onwe gị bupụ ebe a. Gekwa m ntị. Ị na-alụọ igwe nwanne gị nwoke bụ Samuel ya nwekwa na anwa bịa m nso maka ọnwa ya anwa nkulu mmiri ọnwụ chie. Si anụ ihe nkwu. Sebe apụọ. Ọ ka isi chie. Jessica, sebe apụọ. Sebe apụọ. Weba.
Share your boy, each. Sam, eziokwu ma ọ na-ewute m na njele ebe ahụ. Ị kwesịrị nnọọ ka ịfụ ka obele Chioma si na-aja kinye m afa ka gasị na mụ na ya bụ ọgbọ. Ebere nke Chioma ịkpọ m Jessica. Ihe ịkpọ nụrụ m. Ya ka o mesi. Nke ka m njọ bụ na o nwere ozido ugwu. Na-ekwuzi okwu ka ga-asị na o nwere ihe nya o ji ndị be anyị kpọrọ. N'ụdị gịnị? Onye dị m oche m ya fọkwala mọkwa m aja ka m nọdị anị. Ọnụ wee na-agbụ ya kpata. O wutekakwa m o. Okwe dị ka onwe ihe m kwutalụ gbasara gị. Okwe dị ya onye mụ ji aka m nọdị anị. Nne m biko gbaghara o. Ọkwara m tinyere na nsogbu m anụ. Inekwe na akwa nsọ ọsọ gị nwa bụ ofu nwanne nwaanyị nwere. Ama m na iwe na-ewe ya. Ama m. Ma ọ bụ ọzọ ka o ji ga-agbabago ụdị okwu a. Nne m biko gbaghara. Ka m si afụta nwa n'uche nke m isi m kwuo ọ chọọ ka enwe ihe ọbụla gbasatara gị n'akụkụ ya. Ozugbo m na-akpọnye afa gị asịra m sa etinyebe m Manuel ọchanyili. Biko gbaghara. Sọsa kwụ ihe nwere ikwu gbaghara. Marakwa m ihe ọzọ anyị ga-eme o jigwakwa n'eziokwu. Mana ka o si na dị biko bịa bụ na mbe m ka nka Jesu nke bụ ike. M ebu na gị mana ọka abụrụ kịta. Ọ nwere nchọ ka iduga m. Ebe ọzọkwa. Biko. Ebe ekwa ka anyị ka na-ejekwa. Anyị lụrụ ifo. Ngwa ka anyị jebe m. Kenenu Chukwu na o gbararị nke a maka mbọsị ọzọ mmiri na-asụ bam ka mmetụ wee wochuo n'arụ. Ị ga-nwere obu ịbata ka ị mechagoro nwa m nwaanyị ma yọọ m n'obodo. Ibere ezigbo mmadụ ọ yara adịla gị mma. Ibere ajọ mmadụ obu gị ajọka wee dalụ n'obodo wee mebie dalụ Chioma ada m nwaanyị nwa ntala afụfụ wee zụ. Sam, I say about for big weekend probably I don't know. Okay, come on. Ka, ikakwakwu. Sister biko. Ma gbanwuzi ọsọ. O tego mgbaba. Agbakọtago m na mma. Iwe ọbụla ga-eme taa, ya mezie. Biko. Nna anyị. Biko. Si ngwuru mfọ. Mmeti mgbu. Ikakwuna ngulu a. Samuel Ijoka. Obi ga ajoka. Obi mgbume. Ajo obu. Wetide mma na n'obodo niile wee bayo. Enwe m ọnụ okwu n'obodo a. Afụta m ilo. Nna abụ ọbụla ịkpọ nkịta mmaza. Ọkwefi ọbụla ịchọ ya mmaza afọ ọbụla ịkpọ mụ. Ekwetara m na m mejọrọ nwa gị, ekwetara m. Mana geenụ m ntị ka m kwuo nke m. Na ikenga biko.
Nekene no no zinani. Biko gbayalụzia. Sikine na anụ anụ obi gị dịka nna gbayalụ gị kene ya ntị ka ịnụka n'ihe anyị ji maka ya bịa. Siziani ya binye biko. Nai. Biko. Ihe njibiri akwanụ maka mgbaghara. Biko. Samuel. Kedu ife ji kemgbe o ji welu kịta ka iji lụta na ya abịa ya mgbaghara? Ọ kịta ka ị teta n'ụlọ? Na ya kọme etoke. Akọme etoke. Ka dị akụkọ tụrụ ya bụ ogologo n'aka nnọọ ịka nwere ịka njem. Ihe ebido ka ike ọlụ m ya. Mma achọ ka nnụ ka mmalụ ime mee. Na-akwanụ ka o si wee mee. Etu aka nwanne anyị nwoke si wee jee nga n'ihe ọ mara maka ya. Nna anyị Ikenga, enugo ka anyị na-akọ si je. Ọkwa n'ihe anyị nọ ya. Biko, menụ nke iji wee bụrụ nna. Ọkwa nwa mejọ nna adọghachite wee kụzie. Gị bụ okenye ma nọ n'ụlọ iwu amụọ n'ọgbele. Anyị mana ya emejọgo mana biko gbayalụ. Ya sikine na anụ anụ obi gị pụta. Na anụgokwanụ m. Mana ya bụ okwu na Samuel mejọlụ m mana anyị tara afụfụ ya bụ Chioma. Chioma ataka afụfụ. N'ife m bụ n'ihe eje ka ijekwuru Chioma ka ịkọwalịa. Kọwalịa ka isi wee jee. A na-ekwu ya ife abụrụ ife tata arọ n'elu na-egbu arọ n'elu na-efu arọ na ọkụ. Ya ka eje kọwalụ. Ejegokwanụ m. Ejego m, amago m. Mana ọ kwere ege m ntị. Ọ na-ege gị ntị maka ụtaka afụfụ. Imeke ihe. Na ịkpachara anya n'ịkọwa gị na ịkpachara anya. Nke ị ga-anatala azụ ba ka m na-ajụ. Ị na-aganata na ịchọ ka gị na Chioma unu bidokwe ka ebe ịgwa m ka ịgwa ndị ịgwakwa obodo n'ọrụ ụmụ nwa ka ibidokwa ụgwọ akwụkwọ nwa wetara ego nri. Etu o si dị m n'obi kịta abịa m maka ihe niile. Ife niile. Ka m kpọọ ọnụ Chioma nwa m. Chinne. Ọzọ bịa ka nna abịa. Ọkụwago. Mpa, good afternoon. Chi? Ka ime? Mpa bike okwa na mmiri. Nka ya bịa fuga ọkwa n'ọrụ, ọrụ karịrị m ahụ, o biko ewe n'iwe. Amụka na nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Nọ na Samuel na Adafa nwanyị. Bịakwa n'ebe a na-ebe na-ayọ. Hey!
Mba isi na onye bịa. Oh, nya Samuel na nwanne nwaanyị nwere obi. Wee bata be gị. Mpa, ama n'inye ha ka azikosi dị ha mma. Ị na-ajụkwa ajụ? Amenye m egwu nunu. Obele ma ntụpụfa. N'ụlọ nnesela adafa nwaanyị iso anya. Ese ma adafa nwaanyị wee jiri nwaanyị wee butuo. Mana Chioma nwa m ka m sikwanụ wee na-afụ ya bụ nwaanyị a. O nwekwanụ mwute, o nwere nnukwu mwute maka akwa obele ebe a tata. Obekada na-akpọle ya li naanị. Jụkwa na ọ ya apụ. Ndị agbata obi niile gbakọ. Mpa ka isi kwuzili otu a. Na m ga-ese Samuel ntị for what? Ka ihe Samuel nwere ịgwa m, Samuel ejiri okwu. Mba, biko. Ịma na onwe ya emekata n'ụwa a, ka mụnwa bụ Chioma ga-ese Samuel ntị. Samuel should go to hell. Pa biko. Oh. Ka ekwanụ ka ị esi ma ife obu n'obi ife ọchị ịgwa ma ọ bụ na ị gere ntị wee nụ. Nsogbu adịrọ. Nsogbu ejikwa m n'aka na n'iwu adịwe. Mpa biko. Ka okwu adịgodu. Mpa ka okwu adịgodu biko ka okwu adị. Anyị ga-ekwu oge ọzọ. Iwe adịghị ewe m. Maka ọ dịgodu. Ngwa nụti nne ka ọ dị mgbe ịkpọ. O Adam nwanyị. Bye bye. Samuel. Ke nke ibuzi afa m na-akpali ebe niile. Na-akụtasị afa m. Ihe a ka ime mgbọsị a. Nwanne gị nwaanyị bịa ebe a palisia m. Obi wee ka unu gaa be nna m chekpalia nna m. Onwe ihe mee gị Samuel. Nekekwa n'ụdị okwu bụ ya. Ọ nwanne nke m nkịta ọma atọ ka ị na-asị na-akpali gị. Onye lụrụ ịmụ gị na-echekwa n'ihe na-ekwu at times. Na-emekọnata ọnụ gị emekọnata wee na-ekwu okwu. Ịma na enwero nchagharị. Ịdị ọdị remorseful n'ihe niile imelu m. Ị ka nwere ọnụ iji ekwu okwu Samuel. Ime ihe melu. Ị ga-aba Bini ka ị naba. Nne, ị ga-atọ n'ịchụ m. Oge niile ị ya bịa ka ị naba. Kedu ife ọ bụ? Kwa nga ịkpọrọ m. Ị na-abịakwa n'ihe aka amalụ etu e ga-eme ka ihe dị mma maka nwaanyị. Isi gịnị? Anụmihe kwuru ọfụma. Isi nwaanyị. Point of correction. Nwa m nwaanyị. Ọ bụrụ nwa gị nwaanyị. Samuel, gee ntị. Ọ bụrụ na ị chọrọ ị na-abịa n'ụlọ a, ị ga na-abịa as ordinary family friend. Ị na-anụ ya? And you will be addressed as Amaka's uncle. Ọ bụrụ na ị merie ya, the police will be involved. Then ị na-awa gị. Chegodi ihe anyị kwuo kịta. Mụnwa bụ nwa ka ị na-asị na mma azabazi ọnkụl ya. Ka ekosi wee sandụ gị na ntị. Ọ dịrị ọnụ mmanụ. Ị ga na-azị ya maka na ịnụrụ m anụ. Yes. Okay.
No, when he's. Oh, Carlos Channel, no. Ma onwe ife nsi. Atahom gị o. Nya maka na nnabatazi ka ị na-abịa ebe a ka iji nwee ọnụ sapịa ọnụ na-ajụ ma onwe ihe nsi. Sobadro, nọrọ ebe ahụ chebe ihe ngesiri gị. Mgbe ike gwụ gị ibinye ụtọ si ebe a na. Hi. Quello era polonno. Hi. Oh. Adanne. Check dia. Ihe adọrọ gị egwu. Na mụ nwa ga-azabazi ọnkụlụ. Rapụzia nna nwa m kwesịrị ịza. Mana ọ tọkwala amụ. Ka esi ka ihe kwuru gị taa si atọzi gị amụ. Ọ makwa ihe mfu dị egwu dị n'ime ya. Eji gwakwa gị eziokwu. Ọ ka mma na ịzara ade. Karịa na ị nara afụ nwa chacha. O gosiri iwe na-ewe nwaanyị ihe ọbụla sọrọ ya ka ọ ga. Ewe gịnị na-ewe ya? Ayọgoro m biko. Ma egbuzi onwe m. Ọ bụrụ gị ka emere ụdị ha ayọrọ agha ozugbo ị ga-ekwe. Ọsọsọ aka emebelie m. N'elu ka o si wedị gị n'ọnụ. Ọ kakwa elighi bata abata ịbịa n'ọdị anyị. O wedị gị otu a n'ọnụ. Ọ kakwa mma na ịzaba ade. Zaba ọnkụ ya bụ na ị na-afụ nwa gị anya na-elu ya nso. Ana m akwụkwọ nke bụ eziokwu o. Ka ị chọọ ọnkụ ịyaza nwa ịyara afọ anya. Ọkwa sọsọ nke ekwu kịta aba m ntị. Oha. Maka na onye ọbụla akpọ ọnkụ ofu ụbọchị ọzọ papa. Ịzara ade ị ga-aza papa. Ikwuchego. Ọ dị ka okwu gị. Ewo. Nna ka ebu nka. Hello. Yam 200 pieces. Nke kacha maka n'isi taa bụ walking stick 5. Ebe na akụkọ adịzie good quality. Well, 5 ka efu ebe ahụ ọ dị ka ị na-afụzi ụzọ ọfụma. Ọ dị de 15 isi 5. Chime egbuo m 15. Hello. Nwoke ahụ ngwụlọ ka ọ. Ọ bụ nnọọ nwoke kụrụ ngwọrọ nsogbu adịrọ ọnụ mmanụ nwoke nọ na ọ dị ka ụmụnna ha niile akụrụ ngwọrọ eji egote 15 kedu eji osisi 15 eme Ọ ka lidezi crutches. ọ ga mmadụ ana m eje ịnụ nwaanyị na be ndị ngwọrọ asa ụmụ nke ahụ Ka ụdị akọ gwa ya chekwa negoda ya. Isi agụ original. Cap good quality. Now. Ka ụdị marriage list bi ha. Na mana ka enwenye gị kwu maka akwụkwọ. Go Frank enwagonu Frankan ka ihe ọ ga-emekwa na ihe a tradition okwu katago nwere ihe ọ gwara nne ya ọ ji ahụ na elemele ka ọ na-abụ ọnụchazi di ọ jekwuru ọnụ nwere ihe hapụ nwere ihe ha menwu Chelo. Franka spoke against it. ọ condemn ya ọ katọ ya Kịta ka ị bịara. Ụdị nwaanyị a ka ị chọrọ. Nwanna ga-eje nụta nwa. Ị na na-ekwu. Sam onye nnu ya awụrọkwana ya wụ nsogbu gị nwee isokwu ji awụrọ nsogbu na iwu na ị ga-eso m nọ kedu ihe a ga-eme list onwe bankị m ga-eje tiwa wee weta ego m ga-eji wee je nwaanyị ị ga-asọpọt I will support you. Ya ntara girl. amarọkwa sọpọt bụrọkwa ịbịa fọ ibunye m nnu ịrarụ mmiri so m sọpọtụ gị Sam ịmakwa Sam ịmakwa Rafuzie nke ahụ. Mụ nwa. Sami, nke last pack. ego ole ka ị ga-ewe ego ole ka ị ga-ewe Mgbe m dele check ghọta WhatsApp. Swaba ka ị delu m cheki Kwe, lokịta itie no. anyị banye na-ede cheki Don't worry. Happy.
Samuel, can he be me? Kaimalo, the way forward for both of us. Sam, I have moved on with my life. Kemwe. Biko. I chose me fugina kukum. And is namun sobu. I bet not around me. Okay. Manachelo. Nkweta kita na mama mbiazi na afoge. Me kweta ku na mama abia na afozi adamwai. Isi adagi nwani. Point of correction. Nwa mwani oburo nwa gi nwani. Nwani. And your Uncle Sam. An old-time family friend. Okay. Uncle Sam, no. Mommy, go come. So bad, oh. Uncle Sam. Moa. Uncle Samuel. Oh, afagi. Afa kia na za. Mobu ni cho ina bia na eba. Mana okwe mana. Onwero mana Samuel. Ina anya ifuna ijedim n'okwu tupu ibata eba. Mma bia ka mbia jibe ebe nchobuli ije. Nke apụta na mụ pụọ nụ. Boba. Okay. Ma drop nkwa gị ebe na-eje. Mba, a drop na m. Onwe onye na-abịa ipiki m. And onye na-abịa ibulu m bụ onye na-ebu nke mgbe. Oh. Chukwa kene tele. Ki nwe ohere je chọọ chioma. Ịchọ chioma ịchọ mma gị ijide ofu aka. Isi ọ bụ ọkwa nke ha. Kịta ka ị nwere ohere ịma ihe ị na-eme. Ọ bụ na bụrụ kịta ọma mbụzikwa. Ị na-eti n'ụlọ gị na ncha n'ọzọ n'ọfịa. Ọ kara mma na asị na ị nụrọ chacha. Karịa na ị ga-anụ chụọ. Ịmakwa n'ime ya. Ụfọdụ ndị mmadụ gara asị na the fault is yours. Ọ na ịmarọ. Ka ngwụkwa nke na-eme. A ga-asị na ịgbala ọrụ. Ọ ka mma na iji nwa arụ a na kịta. Chọọ Chioma. Settle with Chioma. Jide nwa gị aka. Ịzanụ nna. Ọ kara ọlụ gị mma. Ịma ife men. Take it not double dose. Let me enter kudos. Achọrọ m. Samuel nwanne m, ili che ukwe nnu, m wotie mgbe agha ya agba. Ọ gịnị dị? Chukwu abịa.